Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ndị be anyị si agụghị ụzọ agụghị ọnụ. Ụnọ n'anya ife onyonyo mmadụ na-abụ ntụkwasara ife ozife ọ ga-eso nkwe ikekwe ọ bụrụ na ịmatụgo ife na-emenụ, ọ bụgo na ime gịnị ịnụtụgo ya na ntị, mana o nwere ife nsị ka nrụtụ aka. Nke mbụ bụ na n'oge gara aga ka m mere ife onyonyo wee yọọ all the traditional prime minister enwe n'ala Igbo anyị ka ọ neba anya ka ndị be anyị ji afa dibịa ọdịnala were eme ọtụtụ alụ dị iche iche. A ga n'iru mee gịnị tụọ ya ka inu, maka na ndị be anyị si na okwu ọbụla siri ike nọọ inu ka eji were eme gịnị akọwa ya bụ okwu. Wee yọkwa ndị be anyị ayịyọ na ọ bụrụ na ịma na dibịa ọdịnala Igbo amara gị aga n'ebe ahụ, ngwa na anya ife mere Obi Adada na Ọkịja, maka na ndị be anyị si na isi mkpụrụ aka lụta mmanụ ozue aka niile. Kee ka iji esi wee gwa m maọbụ ị na-ekwe ka m kwenye na ifete irie nke gị irie nke onye ọzọ, ifete ifu na ofu dibịa na-agba afa na-agba ụgwọ na-eme ọtụtụ ife dị iche iche, mana ka m gwa gị nke bụ eziokwu, dibịa ọbụla kpọrọ onwe ya dibịa afa n'ala Igbo anyị tupu o bido ịgbara ndị mmadụ afa, ọ na-ebu ụzọ mee gịnị gbaa afọ onwe ya maka ụbọchị taa ga-adịrị ya. Ọ ga-abụ ife ifere bụrụ ife ịkpọ ọmụ nyere ndị niile bụ ndị dibịa bụ oke ọchịchọ, maka na ị na-anya ụnụ afụ na ndị be anyị afụgo na ọ dị ka na ego dị na ime dibịa, ebidozie eme gịnị tinyewezie nke fa ya etinye na nke ejighị etinye na onye ya were eme gịnị erizi ndị be anyị ọjọbọ. Dibịa ọbụla bụ dibịa afa ma ife m na-ekwu, ọ bụrụ na ị kpọrọ onwe gị dibịa afa, eji evuzo gwa gị na ezi agara mmadụ nọkịta ọsị ka o jee mụọ dibịa, ọ mụchaa dibịa o mewe dibịa wee gwuwe ndị be anyị ojoro. Ngwanụ nke ịtọ dị n'ime ya, ozi a na-ezi na-agara ndị Ọkịja as whole. Oge gara aga ọtụtụ ife onyonyo dị iche iche na-efegharị maka gịnị maka aka ji ọfọ arụnsị ogwugwu Ọkịja. Ha dị mmadụ na-anọ pụta anụ ụmụ itorobịa ịtọ na ofu agadi nwoke, wee na-ajụ ndị Ọkịja kedu onye bụ aka ji ọfọ ogwugwu Ọkịja. Ụnụ afụkwọ na ụlọ ejiene o welu na ile wee gụọ eze ọnụ shekie na activities ndị niile na-eme dibịa na Ọkịja, maka ya bụ ife a ọ bụghị okwu niile ka eji eme gịnị eji ekwu n'iru akwụkwọ. Mbọsị eji akpụ isi ka akpụdo nọ n'afụ ọnụ. Igbo mụrụ nze m ọzọ ka ọ bee nnọfụ, mana inweta ife ozi a biko kabalụ tụsara nya. Aka mbụ Maazị UC. Ndewo.